let me go straight to the point. You will see that no boon was eager what them can you remember. Nigga, me fair. Nigga was be here or good into okay, man. Igbo Bundo, Igbo, in fact, for your information, any day me wetegi, every day more of Shakubet spoke when again wetegi, and the Ishi, where Puro my Punisi, I will be the first person I get here, I do a Bundo Omenala. Any day in the wetegi, no my Punisi, or where Ishi, Nani Igbo, Nge gossing your could into okay, man. Cha Igbo Mulenze Moze Kene Mono Igbo ndị ma ije mmụọ na ụmụ akwụkwọ asa da iburu na batakwa n'ụbọchị nke taata wee sị weturu n'ozi adị oke mkpa maka na ya bụ okwu abakwana na Traditionen of life ọ bakwa na Traditionen ọ naghị afịa ahụ ha mawa aka nwanne anyị nwoke n'ofu kemgbe abalị nọ na n'ofu izuụka gara aga ofu ewurugo ofu izuụka kịta adọ Matthias vam ka ọdọgbu nyanwa ka ofu onye wee pụta wee sị ya nna nye kpuzi n'okpuru ede n'isi na okpukọ okpuru ede ogosi ihe chukwu ha ji wee bụrụ God of Thunder na ọ na-achịbeghị echichi n'ikpu okpuru ede nya bụ ihe nwekwa akwa na-asịzi na wee na onwe ihe mmadụ ama nnụfọ biko kenen biko kenen unu egbu n'oge dobele no vidio anụ unu were anya unu follow N'eze ndị Igbo mmanụ. Good morning everybody, depend the area you are and the time you are watching this video. Please, I really want to say something. I really want to make everybody to know. I got a message from a junior pastor, Omenala Igbo, which his name is Chekube. He's my brother. But the reason why I want to make this video is to everybody to see the video and know what is going on. Let me speak in Igbo. Now we're freedom of worship. Us now we're freedom of worship. And which is now we're freedom of worship. Managazika, your daddy Pastor Matthias Ezeaku is ranting, causing people all sort of name. And going put on a it's somebody Matthias Ezeaku. Go see Matthias Ezeaku. I am proving point of your name. And where we pay the money. And what the meaning of insults. If you go with it advice. Go see him advice. Go to all my video. And where I insult. I am proving Matthias Ezeaku wrong. Is not an insult. Matthias Ezeaku they against church, but not a church. So I proved him wrong. We'll take the video. Go see where Matthias Ezeaku they against in ego then na church. Manona na ego nye. We'll prove where send them on the where Matthias Ezeaku they against Christ. We'll send them on the where Matthias Ezeaku Jehovah Christ. When I hear you, come against you, and what the meaning of here, all the meaning of here can work the meaning of begging. Or do you know get in your own foundation? Matthias Ezeaku, what is own foundation? You may go picture your foundation any ever. I can't number your foundation. I cannot beat it in case your foundation kitty. You are begging people. In a name of go. That is ayo. Now, for example, now mpotronya aro tinyaba. Mbia wora account number onya. Place here ba. Wora phone number onya. Place here ba. Nyonde mmad biko. Yana no nwanna ya aka. Onya free video emagene atusaya. I go my way. I plead on behalf of that person. The money is going directly to that person, not in my own account. Not in my own account, because the foundation of that charity organization is opened by me. So it means I'm the founder. The way the Igbo of themselves, Matthias Ezeaku is the founder, is the owner. Likewise, your own is Ndi Igbo education, something Ndi Igbo education, and the account number is that for foundation own, and you are the founder. So now. Ọ bụ na nkwụnye ụgwọ na akaụntụ foundation ga-akịta na ka onye nkwụnyere ụgwọ
ọ bụrụ gị nwa onye ahụ arụ adịrọ achọrọ iji enyere aka onye aka m kwere ụgwọ amama onye ahụ tiri aka nọmba ya ọ bụrụ your own account number gị foundation ka m kwere ụgwọ it means that you are the one that is begging mana ị were account number onye ahụ ị na-ayọtara ayịyọ tinye ebe a tinye phone number ya ihe omee n'iwu na ị na-ayọrọ ndị mmadụ ka e nyere onye ahụ aka the money is going directly to that person ifuru ihe dị iche nna na-ege ntị mụ na gada eso okwu mụ na gada anụ ọgụ thank God na isi na enwere freedom of worship then why Matthias Ezeaku ji akparị ndị mmadụ ịma Matthias Ezeaku kparigo ọ maka people gbachiri nkịtị ka m ga-eziokwu Matthias Ezeaku akparigo a lot of people ọ kparigo people onye akparigo ndị mmadụ mana people just gbachi nkịtị mechie ọnụ na agbachiri nkịtị does not mean na ha ma ihe a ga-eme ị chọrọ ibilong na ndị gboo na ndị ị na-ekwu ka anyị bịa nwoke sakpa nkata anyị ga mụ ka esi eme odo onye ka ndị nọ Amerịka ndị fugoro ụzọ ndị nọ Germany ndị nọ many country western world ga-apụta bịa mụ ga esi akpa nkata ọmụgbe ya mmụọ ejio anyway let me go straight to the point I wee si that na ọ bụ n'ụbọchị ị ga-enweta m ka m yokpu mmemme a na ị ga-eme m ife na ị ga-egosi m ihe ọkụ ji ntị oke eme Igbo okpo mfachi for your promotion any day m eweta gị emibe mụọ bụ Chukwu okwu eni ga-enweta gị and Ishi echichi wee kpuru okpu mma ekpu n'isi I will be the first person ga-egosi gị ihe anyị ji wee bụrụ ndị omenala any day m ga-enweta gị na okpu mma ekpu n'isi o wee bụ na Ishi echichi na ala Igbo m ga-egosi gị ihe ọkụ ji ntị oke eme ka ị mara ihe anyị ji wee bụrụ ndị omenala ka ị mara na ya dị egwu ka ị mara na ya dị eme ihe okwu asị ka ị mara na our God is the God of thunder ka ị mara na chi bụ Chineke na-agba mmadụ ọkụ na emefe ị na-ewetara Ezeaku ọnụ na ị ga-egosi m ihe ji wuru ndị gboo ndị omenala so ifu m that day ọ kwụọ m ọgwụ ọ tie m ife ka ọ kpọrọ m polisi ka ọ kidnap m nke ị ga-eme maka ọnwụ na ọgwụ ka ị ga-akụ m nọrọgide ebe ahụ ị nọ kwụọ m ofu ọgwụ ka ọ gbụgide ebe m nọ ọ bụ na ọgwụ ka ị ga-akụ m nọrọ ebe ahụ achele m jeng today relizere m ofu ọgwụ nke kara aka ka ọ bịa ebe nọ n'ebe kutuo m mana ka m gwa gị ị na-ekwu n'okwu na public ị na-ege ntị ihe ị na-ekwu sometimes because ihe ikwu na awụrụgo a strong evidence you are threatening my life. It's a threat. You're threatening my life, but you don't know. I so much thank God. Listen, then when the freedom of worship. Glory be to God. No signal where put my video. Now when the freedom of worship, then Matthias Ezeaku, the GO of Omenala na Isiagu Brando. Jero Patazana are in the mud. How many people Matthias Ezeaku married guru? Am I not go useless? Am I not go stupid? Am I not gonna have the fool? Am I many people? Am I dignities? Up I go, watching and getting. How to be you poor? How just watching that to be you poor? Ophelia, I just watching and getting Nanda how to you poor. Are you go over or to Porogono? Am I the idea nobi? Let me tell you something. You want to go where say? No must see a ebe your umema. Nigga meme ife. Nigga go see me here. Ọkụ ji ntị oke eme. Nigga go see me ji wure ezigbote onye omenala. Mwesi ka njụ ọgụ. Ụbọchị ahụ ị ga-akụ m nsi. So ị na-agwọ n'ọgwụrụ. Ka ị ga-agwa ndị ga-eti m ihe. Oke inwe gang ndị ga-kidnap m. Ọ ihe ọpụta anụ. Ọkwa ajụ ka m na-ajụ o. Because you are threatening my life now. So can you or he na plan or your plan? This is a question. Case Amian. Kohanas and why you punis in the Posiga from Diga Mefe. It's a threatening of life. My brother can go over a matter of work in public. I'm not putting a kind of in public. It's only one man said actually for any advice. Magaya get now, look evidence that you are threatening my life.
Just because I believe in Jesus Christ, I don't want to believe in Omenala. I am defending my faith. If I preach your gospel, now for only mother be, mother preach my own gospel. Now, as when the mother put up one about who's out here. In I see the mother put on who's out here. That's what the mother put about Matthias Ezeaku na Chegwa Wuna and who's out here. Now you start threatening my life. No, where's you? Look at the anger he's a woken. Oh, and then I for the anger he's a woken. In a woman see me from face to face. He can make me face you. Nagan I want them again also. And I will not stop defending my faith. It's in a Namero Matthias Ezeaku. Now was from Matthias Ezeaku now worship here. So you put now you want to when I worship Matthias Ezeaku. You and your family is worshiping Matthias Ezeaku as a god. Oh, Chineke God. So Matthias Ezeaku have been your god. Matthias Ezeaku has been your god. So you now worship Matthias Ezeaku with your family. It's an angie get the phone. Now drop one easy got the phone. You got the phone that easy. Chuku man go to more phone. Managabe have it declare on ya one ego. Okay, go wow, we have Madiga war, and much happy on a war. Now those that continue about was. Managaba hit declare and then when they had arrow, and then we had arrow, and the Facebook now poor, and the Facebook had a poor. I would have Facebook now more. Oh, you're my call. I recommend investment. Every time I call, so why don't you be a magane? I call. You got no open in a video. I didn't insult anybody, but I'm proving to you, you know, but I'm where the video goes to play. Or don't say goes with video and take now. Of your mawage now, it's already preaching. Omenala booze is openando. Preach your Omenala booze is openando. One on one call the body in a preach the gospel of Christ. I can't believe where you believe. It's not a must. It's not a must. I believe where you believe. Believe in your own. I believe in my own. Come once against you open. In preaching. Even the church, man the Omenala, man the Muslim, man the pagan, and one of us in them preaching. And my reason why? Only your character, only your self-character, only what people saw in you will make them as it will attract them to ask you, please, where do you believe? I am telling this both Christian, both Muslim, both pagan, everybody, even myself. Do you understand? And my reason why people should love for P2B, only his character. Can I just share? Only his character, the history, only Nana. We don't need to come out and start repent, repent, Jesus is coming soon. Repent, we don't need all those things. We don't need it. Only the love you show to your fellow human being. Only the way you live your life. Only the way you talk to people. Only the way you talk and you put it in practice, and people are seeing you, and God will be blessing you. Somebody beside you will come to you and ask you, please, which God are you serving? I want to believe in that God. Only that is okay to bring members to wherever you believe. All these things that we are ranting in social media, making noise, shouting. I'm not fighting for my God. My God will fight for himself. I'm only defending my faith. I don't want to Abram ne puchi mo chim ne bum. Mana wonni na enyechi hanni. Mana wonni na enyechi hanni na ebuari chi ha. Mmiri zo ebe a ebupu chi ha double side there. Na ebupu chi obara. Chi ha na anwu obara ha wa na ata anu. Eyotago. Adime fidiri chi ha. So now, let's stop making all these things. We are brothers. I'm not here to trouble you. I'm not here to take up the case. In my life. And evidence. Thank God that social media cannot forget. Even if we forget, social media will never forget. So in the next time, check your win to try and thank you, God bless you. Gospel more than name.
Ewekwa ndị members gị na comment, they will deal with this person. They will deal with Bro Chigbo. Ịnekwa ihe ga-afọ the comment ebe a. Caution them. Ha mara ka ha si ekwu okwu. So ihe dere ede can put you in problem. So ihe dere ede can put that person in jail. So ikwu n'ọnụ can put you in jail. Mana nke si ekwu okwu. Mana nke si apụta na threaten ndụ mmadụ. If ya feel ya, onwe ị ga-edere ihe a, o take eche na egwuregwu, o take serious. You should be very careful. Thank you, God bless you. O jikwana n'aka unu na channel video biko. Ozi ya nụnwa eluwegwukwana o wekwa ka onye nwere ya ama. Abịaka na-etikwa mkpu n'okwu unu wee na-asụ ụmụ Igbo. Biko nụ udochi ya. Wepụ n'aka na Christians ka aha ahụ n'aka. Maka na ọkwa unu nwa kpatara nkụ onye bụ ahụhụ dị na maka o tegwa aka Matthias na-akpali Christians. Kpali asụrụ nga na ị naghị eme omenala n'ụzọ eziokwu bụ nke Matthias. You a criminal. Nweghị ihe ọzọ kpatara gị. You a criminal and you a terrorist. Biko Igbo ndị ọma njem ọnụ ka anyị nwekene nụ mgbe ọzọ.